chukwu ma je ke ma je ka ma ya na chukwu chiefo no na abụ chifo n'ụtụtụ ọkụkọ enwe di chiefo gbo ọmana ya ga-etigbu osisi egbokwere egbo n'ụbọchị nke taata bụ May 30th bụ ụbọchị anyị ji echeta ụmụnne anyị niile ndị nna anyị niile ndị nna anyị niile ụmụnne anyị nwoke niile na ụmụnne anyị nwaanyị niile mgbe anyị ji echeta ndị niile zọrọ nnwere onwe ka ha wee nwere onwe ha o wee bụ na ya bụ ihe dara ịfọkwa ya bụ n'ọfụrụ mana ọ ka abụkwa mana emepụọ ya nke pụtara na anyị aganwuo n'ihu inwere onwe ha mgbe ọ ndị niile tiri ọbara fa maka nnwere onwe bụ Biafra ya batara ụbọchị nke taata bụ ụbọchị anyị ji echeta all the heroes the fallen heroes ya ndị niile nwụrụ n'agha abara ndị a nwụrụ n'agha o nwere ikwu gị ya nọ ya ikwu nna gị ya nọ ya ikwu nne gị ya eme gịnị ga-anọ n'ime ya ọ ha ka anyị na-echeta taata maka na ọ bụrụkwa na agbara mba ahụ mgbe ahụ ọ gaa n'elu mụ na gị ga na-eru uru ya taa anyị na-echeta ndị niile ya nwa bụ agha riri ma ụmụaka dị ya ọkwara ihe mechaa echefuo ọkwara mmadụ ka ihe mere mgbe a ịnọ n'ụbọchị nke taata ị na-ekwugasị mkpa gị na-ekwu nsogbu gị na azụmahịa gị ma ntamimoroko ị makwara mgbe ha na-ekwu okwu a nọ mmadụ ka ihe mere mgbe anyị fụrụ ife emere ama na ma nọrọ mgbe o melụ mana ihe nna akọtara n'ọnụ ọ bịara m egwu n'alụ ya ka m ji wee na-ayọ Chukwu si ya meenụ ka tigbuo ozugbo a n'otu ga adọbara aka n'ọnụ a ka o benetekwenu maka na ọkwanị mmadụ nwe ogodo ego na-ata taa onye na-anọrọ ebe ihe mee ọ na-akọ ya ọ na-aṅụ stout ma star na-ata pesup ọ na-akọ ya mana ya na ebe o mere o chetara ya ọnụ ga-ajụ ya nri ọnụ ga-ajụ ya mmanya maka na ọmụ ihe ọfụ onye ọfụrụ n'anya na-abụ onye aja agwa gị ka o si wee dị na agbọghọbịa enyi ya nwoke na-aṅụ ara na-agbakpị ya aka na agbaka nwụkarị arụ sị wepụrụ ya ọnụ biko na-achụ ụdị nọnsensị ahụ ewere amara njakịrị nwere ọ bụrụ na ọnwa ị mụrụ amụ na-aṅụghị ara ọ dị aṅụgide ara aṅụ ya tọn ya unu anụkwara ihe m na-akọwanụ ihe nji wee kwuo ya n'onye o melụ ma onye o ji eme ara akọwa onye chikin pọs ji agba amara ebe a na-ekwu na onye chikin pọs gbara ya ekwu ka o si wee dị ihe emekwa anya na-ekwu okwu ndị mmadụ elu zuru anya na-ekwukwo n'okwu ụlọ anya na-ekwu okwu ụmụ anyị ndị mba ndị ugwu bịara kpọkọrọ ụmụ anyị ụfọdụ bịara chụpụ ndị obodo kpọkọrọ ụmụ anyị ewere tụba ime aghara na ụmụ anyị a na-amụsịrị ndị agbụrụ mba ọzọ a na-amụsịrị nwa maka na ụmụ anyị enwere ọpshọn efere ihe ha mere mgbe a na m etikwe mkpughe o tokwana ntị mere mkpughe mana etikọtago m mkpughe agbazi ya nkịtị maka na obi nwa ikorọba anyị siri ara nwaanyị ka a gara ewepụta mgbe na ya agaghị mkpụrụ ya ebe ahụ etikọtago m mgbu a na ihe nji eti mgbu a bụ etiri m etibie na-eti ya bụ na ndị a bụ ndị ire anyị a na onwere mbụ ha na-agba abụghị ewesisia ndị bụ ụmụ nwoke dịka ọ dị na mbụ ha efesie ndị bụ ụmụ nwaanyị lụba ha alụba andị ụmụ anyị ndị nwaanyị ahụ agaghị enwe ọpshọn mgbe ahụ maka na ndụ ka a na-ekwuzi mgbe ahụ nwatakịrị nne ya dị nne ya dị egbusi ụmụnne ya niile o rebuzie na onye ugwu maọbụ ndị okechiri iru eje ọgụ ewere kpọrọzie ya kuchie ya gwa ya na ndụ ya adị na-aga esevu ndụ ya na ndụ ya adị ya atụ n'ụjọ ịfọ na ọ ga-arelax ka ọ nọ ogodo ebe ọ bụla ndụ ya gịnị ka ọ ga-emekwe maka na okwu ogbuo ya maka ọ nọ n'ihu ya egbuo nne ya ọ nọ n'iru ya egbuo nne ya ọ nọ n'iru ya egbuo ụmụnne ya ka ihe ọ dị gị ka nwa ahụ a ga-eme ndị be anya na-eyuzu bren ihe anyị na-emekọba abụ anyị ruo anyị gburusi okpuru ede na-acha n'aka elu a na-emegheri na-ekwugheri ọkwa m so na ndị na-achịli aka elu a na-ekwugheri na-emegheri ya a na-achịli aka elu onye ọbụla na-akọ stori ogburu anyị egoro oge things a na-fall apart ihe a na-ekwu okwu ya taa bụ the fallen heroes ya ndị bịara wee si ọnwụ a were gbaa mbọ ọkwa ndị siri ọnwụ were gbaa mbọ a ọ n'oge gara aga ọkwa na ha bụ ndị anyị na-echeta n'ụbọchị nke taata ma anyị mara akwa na ncheta ha na-ekwukwa okwu ya onye ka a na-echeta dị ihe a ọkwa mmadụ nwụrụ anwụ kedụ ndị a na-echeta dị ihe a ọkwa ndị nwụrụ anwụ nke ọ bụla dị ndụ taa ka ihe ime n'ihe niile anyị na-eti mkpu ya
kedu ihe mere na nsogbu a ji unu kedu ihe ikwu kedu ebe ikwu Nnamdi Kanu pụtara apụta ka ọ bịa gbara gị tọch bịa kọwara gị lelelelelele dịka ihe dịka ịfụ anwụ di ya aka ndebe anyị dị ya asị jidesie ya ike maka na ị na-achọ ya right maka na ị na-achọ ihe a ga-emere gị ụfụfụ mmanya ka i kwuru maka ya were na-emebisi ihe niile ụfụfụ mmanya obere ihe na ihe na-eme eme asị jide ya onye nwaya ọ ga-eji ekwu ya ewere jide ya debe ya n'ime a na-apịa ahụ o wepụtakwe ka e nwee ndị ga-abịa chekwe ka a chụwa ndị mmadụ n'ime ọhịa unu nwa bụ ndị arụrụ ala ndị be anyị unu eje kpopụta ndị ọjọọ ya ebe a bịara kụọ ọka na ala dị mma unu eje were kemikal je gbaa ọgwụ ọka ahụ akụ very wicked people ndị ahụ wepụtara ka ndị agha chekwebe ma chekwebe ime ọhịa anyị maka na amụgo nọ n'ebe a ka ga-esi owekọkpa anyị the same place ahụ unu abakwa n'ime ya je tisie ya bad seed ka e wee mee ka chọọ na-akọchọrọ afọ ahụ ka e wee mee ka chọọ na-ekwutọrọ afọ ahụ ka e were mee ka chọọ na afọ ahụ na ihe ahụ a chọrọ ka o mee na-emere gịnị na-ehi ndara data efọt ahụ ka o wee bụ na ọgbaghara dị n'obodo were aha ọjọọ lebere ihe niile ahụ mana ṅaa ntị taa ihe a na-echeta ebu ndị gbara mbọ ime ekishọ na ya nwa bụ ọnọdụ wubere mana ndị a na-ekwu okwu taa bụ ndị nwụrụ anwụ mana ị ka dị ndụ chekikwa kemgbe niile aha aka na anwụ na-apụ aka nọ n'ofu ije aha o chukwu nọ na nwatakịrị na nga na nwatakịrị beruo akwa kpọrọ akpọ nne mụrụ ya na onye ya ara anyị eberuo na akwa ka ị ga-enye anyị ara chukwu oke abịa ma anyị eturuo na mgbu a ka ị ga-eji aka gị zọpụta anyị eturuo na mgbu a ka ngị chukwu ga-abịa ịgbara anyị ọgụ nọ na bụ chukwu gba ọgụ ọgba ndị irogharị ya bụ anyị na-asị ndị niile bụ ndị be anyị isi ha tọrọ n'agha ọgụ Biafra ya bụ taata anyị nọ n'elu ya wee na-ekwu okwu ya maka na eji ekwu ya bụ nọ na-abụ enye mmụọ oke oruo ụlọ enye mmụọ oke ọ nọ nwayọ anyị na-enye ha oke wee na-egwa ha n'ụbọchị nke taata wee na-asị ụnụ agbalịala n'oge unu oge nke anyị nọ n'elu ya bụ oge nke anyị n'oge nke ụnụ ha ka anyị nọ ebe a na-ekwupụta wee na-asị anyị ka dị mma aja kpụ n'ihu anyị ka dị mma aja kpụ n'ihu anyị ka dị mma aja kpụ n'ihu gbabara na ya ọgụ ahụ na mmụọ na anyị nọ na mmadụ na-ekwu ofu okwu a ka ndụ anyị wee dịrị oga ọkwara ka ọ dịrị ụmụ anyị na mma ka a na-ekwu ihe unu ji je ọgụ ahụ na mgbe ahụ kwa ka ọ dịrị anyị na mma na ọkwara ihe ka emebere nọ na bụ mmadụ tikarịa aka n'obi ọgụba ndị mmụọ ebe ndụ ya dị anyị na-asị ihe ọma ji akwa aka n'isi anyị nwa bụ ndị nọ n'ụwa ihe ọma ga-akwa aka n'isi anyị ụbọchị nke taata anyị na-ata mmiri n'ala wee na-asị ọ bụrụ na o mere onye a tara afụfụ were gbuo o were nye ya mwute o wee nọrọ ya mmụọ ya ka na-akwụ ụtọ mmụọ ya ka na-esi ọnwụ a na-asị mmụọ niile a jụrụ n'oyi obi ndị a niile egburu egbu jụrụ oyi obi ndị a niile egburu egbu jụrụ oyi obi ndị a niile egburu obi jụrụ oyi ka mkpụrụ obi unu bịa zuru n'ike ka mkpụrụ obi unu bịa zuru n'ike mkpụrụ obi unu bịa zuru ike mkpụrụ obi ụmụnne anyị niile egburu n'agha ka mkpụrụ obi niile abịa zuru ike ka mkpụrụ obi niile abịa zuru ike ka mkpụrụ obi niile abịa zuru ike ụmụnne anyị niile ndị emegburu egbu ndị emere ntịtọrị ndị nke a kwụrụ ụdọ ndị nke a tụgburu n'ike ndị emere ihe ike dị iche iche ewere bebe arịrị beruo arịrị ka ha nwụ mkpụrụ obi unu ka ha bịa zuru ike ka ha bịa zuru ike mana ụnụ ararụkwana ụra n'imegide ndị agha bụ ndị iro ahụ na ndị agha mere ụnụ ihe ahụ ụnụ ekwana ha zuo ike ogologo okwu adịghị anụ ka mgbede anyị na-achọ ime nzuo ihe anyị na-emere nzuo abụọ chukwu ma ya ga-eke ma onye ya ga-eke amara ya n'ụbọchị nke taata anyị na-atasa nzu n'ala wee na-asụ mkpụrụ obi ụmụnne anyị niile a bụ ndị nke bụ ndị gafegburonu ndị nke a na-eme ncheta n'ụbọchị nke taata anyị na-asụ ka mkpụrụ obi ha zuru ike Chukwu oke abịa maka mkpụrụ obi ha zuru ike ka mkpụrụ obi ha zuru ike gbabara na ya ọgụbe mmụọ anyị na-agbụrụ na ọgụbe mmadụ anyị na-ekwupụta unu be mmadụ anyị na-ekwupụta unu be mmadụ ihe a na-agọ n'ọfọ n'ụbọchị nke taata ezinụlọ niile agbabara aka mmadụ ezinụlọ niile arịrị n'isi ndị a anyị na-asị ihe ọma bata n'ezinụlọ itimaka n'obi bata n'ezinụlọ ihe unu ga-eji wee die bata n'ezinụlọ maka na mmadụ ka ihe a mee na ọ bụrụ mmụọ ka o mee anyị na-asị ihe ọma bata n'ezinụlọ ihe ọma ka anyị sị ka ọ bata n'ezinụlọ ha ndị niile ahụ lụzuru mmadụ na mgbe agha ana m asị ihe ọma bata n'ezinụlọ ka e wee nwere ihe afọ wee na-eji ihe ọma bata n'ezinụlọ ahụ ndị niile ahụ tara afọ nwụrụ n'agha unu ekwekwana ka ndị tụrụ n'afọ a ka ha nwee ezumike unu ekwena ndị tara n'afọ nwee ezumike unu ekwena ndị gburu unu nwee ezumike ndị niile egburu egbu ma ndị unu jiri ọgwụ gbuo ma ndị egburu na poizin ma onye nke ije weta ọgwụ ị ka ga-enye na ma onye nke ije weta poizin ị ka ga-enye na ma ihe niile ahụ ibu n'obi anyị na-asị
ọ dị apụta ife anyị afụ ya anya mara na ebe onye arụ ala ihe niile ahụ ị chọrọ ime mmadụ ya apụta ife anyị mara na ebe onye arụ ala ihe niile ahụ igbu ajọ ochie ahụ ị na-eche maka mmadụ ibe gị ibu n'obi ọ ji acheke ka nzu ụwa afụ ya mara nke onye na-eme na nke onye na-eme na ụmụnne ya na unu dị very wicked. O chinchin bịakwa ara na ụbara anọ bịa wụrụ ọjị Chukwu eke bịa wụrụ ọjị eze anọ nwaanyị mmadụ bịa wụrụ ọjị ọkpọrọ nke oge mmadụ bụrụ bịa wụrụ ọjị. Mmụọ niile bụ mmụọ na n'iyi mmụọ niile egburu egbu n'ala Igbo ma ndị nke aka na-egbu ma ndị nke ji poizin gbu mmadụ ma ndị nke jiri ajọ ọnụ gbu mmadụ ma ndị nke jiri aja agba gbu mmadụ ma ndị nke megidere mmadụ ma ndị nke si gbuo ma ndị nke atọrọ atọrọ ma ndị emegidere emegide anyị agbụọ mmụọ niile ya ebibiri anyị na-akpọ ụmụ mmụọ niile a na unu ga-ejekwa ọgụbe ndị mere ụnụ ibe a mmụọ niile anyị fụrụ amịrị n'ala Igbo mmụọ a niile ma nke ọ bụ nwanne gị tụrụ aka ere ọ bụrụ sọsọ ndị nwụrụ agha Biafra ka a na-ekwu okwu ya n'ụbọchị nke taata anyị na-ekwukwu okwu ndị niile unu gburu ndị niile onye gburu nwanne ya ma nna ikpe dị na mmụọ ndị niile gburu nwanne ha ndị niile jiri anya ukwu gbuo nwanne ha ndị niile jiri anya ukwu gbuo nwanna ha ndị niile jiri anya ukwu gbuo nwanne ha ndị niile jiri anya ukwu gbuo nwunye nwanne ha ndị niile jiri anya ukwu regbuo ọgọ ndị jiri anya ukwu gbuo ya na ya na-azụkọ ahịa ndị niile jiri anya ukwu megide mmadụ ibebe ndị niile jiri anya ukwu ewepụ ndụ ndị niile mere ọka mmadụ ọja anụkwu ya ihe niile mere na nzuzo aja afọ anya Chukwu bịa kpupe ya na ọja pụta ike n'ihe abụ oge mkpupe ka anọ n'elu ya ma ndị niile aka ha dị n'imegide nwanne ha ga-ewe na nwanne ya nwe ma ndị megidere ụmụnne ha n'obodo oyibo ma ndị mere ka nwanne ha n'obodo oyibo tọ n'obodo oyibo ka ha were ihe ha nwe ana m asị o na ngwa bụ mmadụ ya eri anụ mana ọbara ga na-agba gị n'eze ị ga-eri anụ ọbara ga-agba gị n'eze ị ga-eri anụ ọbara ga-agba gị n'eze ndị niile ahụ aka ha dị n'ibibi na ndị niile aka ha dị n'igbu mmadụ anyị na-asị na ihe ga-egbu unu na eke na ihe ga-egbu unu n'ori ihe ga-egbu unu na afọ gbu unu na nkwọ na ime unu ma ezinụlọ ahịa aka ụnụ ọjarakwa aka ụnụ ọkpọ oyi na ọkpọ fọọ ogbu mmadụ ndụ na-agụ igbu onye nke ahụ bịazie nwebe joy ịchọzi ka aṅụrị dị asị we never rest. O nwere ihe ga-eme n'elu ụwa o nwere ụdị ọgwụ onye ọbụla ịfụrụ asị gị na onye agwụrọ ndawa iyi ọ fọdụmen time so fan ihe a bụ iyi iwee je na-agwọrọ ya ọgwụ iwee dawa iyi hene iyi atọrọ gị orukwa otu ehi iyi ya ebilitekwe ole anya n'ihu le anya n'azụ o were jụba onye a na-ebusi na obodo ndawa iyi ọ bụrụ na o nwere ihe o mere o ji agwaba dị ndawa iyi ala ewere tụọ onye ọbụ ala ya tụkwa ajọ mmadụ ajọ mmadụ iru ekpukwane ha n'ala fada kacha ụka were se ncha na ọya ụwa ka a nọ n'elu ya mmụọ niile bụ mmụọ na n'ike anyị ji nkwụ ike wee na-asị unu butuo unu jee na ogube ndị iro jee na ogube ndị iro jee na ogube ndị ilo jee na ogube ndị ilo ndị niile nwụrụ n'agha Biafra ndị niile nwụrụ na nwanne ha gburu ndị niile jiri anya ukwu na anya ụfụ maka na onwere ọ na-akpata gburu egbu ndị niile egburu egbu maka iyi na-achọrọ ka a nara ndị niile egburu egbu na-achọrọ ka a nara ya nwunye ndị niile egburu na-achọrọ ka a nara ego ndị niile egburu na-achọrọ ka a nara ụgbọala ndị niile egburu na-achọrọ ka emegide ya jee na ogu ndị gburu jee na ogu ndị gburu jee na ogu ndị gburu na ọbara bịa tara m usoro ya nwere maka na ndị mmadụ dị arụ ala iruo nnọọ imeghe nwata ahụ imeghe ihe ya na o nwere ihe ga-eme iche na mmadụ afọrọ gị ihe ọ bụla ị na-adịghị ka na mmadụ afọrọ Chukwu ofele ya ndị deta anyị nọ n'ime ya tiri ya n'egwu ife ọ bụla ị na-eme n'ụwa Chukwu ofulu iyo Chukwu ofulu iyo Chukwu ofulu iyo onye tiri egwu a bụ nwa Ali Chukwuma ka mkpụrụ obi ya zuru ike na ndekwa obi dị ihe emechala m ya dịba